si n'ihe eji ama nọ ntị ka eji ama nwa enyi ntị ka eji ama nwa enyi nwa enyi ifu enyi obere ebe enyi amụ tata bụ enyi amụ nya ọ ya adịba ka nwa efi ọ adịkwa ka nwa isi aba ọhịa ezilitekwa afọ nwa dịkwa ka nwa ezi ha ncha na-eyiteka na nwa ahụ nchọzi ma nke enyi mụ ọdọbere ntị ebido ibu ntị ka eji ama nwa enyi ihe nwa ndị ga-efu ha dị ka ndị Igbo nke ọ bụrụ onye Senegal onye afọdụ ka onye Igbo onye na Namibia dị ofu ụdị ojii a mana onye Igbo mezie ife gbazia mbọ chụzie uchu hazie ihe ma okwu okwu ma ome omume mba na onye abụ nwanne m anyị ji onwe anyị isi na wee na-asụwa ka ihe eji mara anyị dị efunara n'anyị ka onye echekwuru njebe ọgụ ka dị egbu ya n'ọgụ ebe n'ebe onye eji etu ọnụ ekwesịrị ka ebu ya na nkirịka ụkpa onye ka anyị ji emere ihe ndị a ka ihe anyị ji wee bụrụ ndị efunahụ n'anya a na-anabatazi nke ise ka ige ntị ka nwa ma nwee isi ihe ejidete m aka tata achọrọ m ịmetụ aka ihe gbasara ịzụ nwa otego ikuzi ife maka na anyị maka na nkụzi amaka nkụzi na-eme mmadụ ọ bụrụ ihe ọ mbụ ọ bụzie gịnị ndị a bụ ndị uwe ojii bụ nkụzi ga-akụzi ha ebe esi abụ onye uwe ojii wee bụrụ ndị uwe ojii ndị a bụ ndị agha bụ nkụzi ndị echichi dịnwa bụ onye oke ọkammụta nkụzi iwelu ebe a dịkwa ndị a na-azụ afịa nkụzi mgbe ọ gbara odibo onye ọbụla bụ onye mmadụ na-eku ume bụ nkụzi mere o ji bụrụ ihe ọ bụ ị na-agawanye akwụkwọ gị ị na-agụwanye akwụkwọ a na-enwanye ya ọkwa ga-egosi na ị na-amụtawanye ihe ịkwụsara n'ịmụta ihe ịmanye onye ha anwụọla nkụzi dị ụdị na-abụ onwe ụdị nkụzi nke ndị gboo nwelụ nwee ụdị nkụzi nke ndị kịta nwelụ ndị kịta nwere nkụzi ụlọ akwụkwọ ndị gboo enweghị ya n'ụlọ akwụkwọ ka a na-akụzi otu esi abụ dibịa oyibo otu esi abụ ọkaikpe otu esi abụ ọkaiwu otu esi ihe niile ndị nkatị a na-akụzi n'ụlọ akwụkwọ ọ makakwa mgbe gboo ahụ mgbe ezi dị n'ụkwụ ụkwa mgbe eji isi ụkwụ ụmụ mma mgbe anya mmụọ dị ebe a rụpụ ya mgbe isi ọgọdị dị ebe a machi ya mgbe ịdụba n'ọsa n'oge ahụ ụlọ akwụkwọ adịrọ otu ọ dị kịta mana ha na-akụzi ihe a na-akụzi otu esi esi nri otu esi ete nkwụ otu esi agụ egwu otu esi anụ anị otu esi awụ arụ ndị bụ na-akụzi akụzi otu esi wee chịkọọ uche mmadụ o nwere nkụzi o nwere amamife ihe dị iche na amamife akwụkwọ nwere ụbọchị nkụzi ya amamife dị n'ụlọ akwụkwọ na amamife dị na ntọnanị ndị Igbo ji amamife ntọnanị a wee bi n'ụwa bichacha ya na nwerefe efunarị ụfa famali agwọ ọya mana ha agụ ha akwụkwọ anyị wee gwa ya na nkụzi dị mkparị nne uche m na-agwa m nọọ maka na ha na-enegharị nkụzi anya mere eji enwe ọtụtụ ndị na-eme mpụ kịta na-eme mpụ ahụ na-eme mpụ ise nọ mpụ ya sị na ofe ihe ọjọọ okwu na ihe ọma ofe ihe ọjọọ okwu na ihe ọjọọ na-ekwu ya ifela apụọ mmadụ n'iru ụfọdụ ife kwesịrị ifela gaghị eme ya oge gbasị azụkwa m azụ nwa ọbụla onye ebe onye mụrụ ya onye mụrụ nwa dị kedu ọgbụ ya nkezi akpọ afa nna ya kedu ebe ha bi na-azụrụ nwere ha mezi ata nna ya ụtasị ọfụ nna nwa ya ezikwa ya azụ wee sị ka mmetụ aka n'ihe ọnemone wee lụtara ndị nna na ndị nne kịta na ebe ezudere nwa ka ọ bụdebe mmadụ ebe ezudere ka ọ bụdebe ụlọ onye nwe mma na-ejide mma n'isi onye a na-akpa nkịtị ya eze na-ejide n'isi tupu i were nwa ike n'ụlọ akwụkwọ si ndị kụzikụzibe a ga-ama ntọala ịtọgo maka na na-ebu ụzọ mee agwụ tupu eme akwari iburu ụzọ mee akwari agwụpụta ogburu akwari fọ adaeji ahụ na-enye na-agịrịga ọ bụ ihe iji atọsị ntọala ya tupu ị kpọrọ nwa agbajọ onye nkụzi wee
lụkwasịzi n'elu ntọala ịtọgoro mana ndị dọkịta agọchikwuru onye nkụzi onye ụfọdụ ndị nkụzi mana ha akụzi ọrụ ha enwere mara akwụkwọ mana nwere agwa ọ maghị ezi omume ọ kụzi akwụkwọ onye akụzi ezi omume onye akụzi amamife onye akụzi ndidi onye akụzi nghọta onye akụzi ike ọrụ onye akụzi obiọma ndị akasị ka mmetụ aka na ihe ụfọdụ atụrụ anya n'aka nne na nna maka ọ na-adị ndị Igbo sị ha na-ebuzo gbuo n'igbe guru tupu igbuo n'ọmụ iburu ụzọ gbuo n'ọmụ aka ya atọwu n'ogwu n'iru nkwụ ihe ebuzo gbupụta ya igbegoro na mpụta tupu iruo n'ọmụ wee gbupụta ọmụ ibu ụzọ hapụ igbegoro wee jegbuo n'ọmụ aka ya onye na-ga-abụ ogwu ọbara na-agbaghị n'aka ịzụ nwa nwoke na ịzụ nwa nwaanyị na-adị iche ihe agwalụ nwa agụ ihe agbalụ nwa agụ n'afa abụra ka na-agbalụ nwa mgbada ị na-agbalụ mgbada afọ ị na-agwa ya na onye a na-ebe enyi n'ọkwa efu na-agbada n'ọkwunu ka ha na-eribe na-agwa nwa mgbada onye a na-ebe enyi efu na-agbada onye na-agbalị n'afa mgbe abụ ya abịaghị gbalịa nke isi agụ na emekọta ndị buru na nwa agụ ha taa ahịhịa na ka akụ na-eribe na onwe ụfọdụ n'ịtakwa ahịhịa na nwere ka ọ dị idebe agụ na mgbada na okwu ebe na-agwa ha okwu n'ebe agbala ha afa ha mandaba maka dịka na-agwa agụ nke onye na-eri ebe ka ọ na-ebe ni nke onye na-eri iko na-ebe ni ife onye na-agbana ife onye na-achụ ya ọ were afa na-agbalụ nwa agụ ka na-agbalụ na mgbada ya nwere nwa nwoke nwere otu esi azụ nwa nwoke onye nwe nwa nwaanyị nwere otu esi azụ nwa nwaanyị o nwere ụzọ dị iche iche esi azụ nwa nke mbụ Ịtalị bụ nke mbụ ọ bụrụ ọnụ ụzọ ozi ka mkpa ọ bụrụ na Ịtalị ka ibezi wee welite usoro ozi wepụtasị ya Ịtalị iwe ntị Ịtalị ọ na-atụ nwa nwoke ka nwa nwaanyị fanabụ mana mmesara imetụ aka na onye ọ dịele na nwoke na nwaanyị ọ nwere ya nna ga-agwa nwa nwoke nne ya ga-agwa nwunye eziokwu nwee ihe nne ga-agwa nwa ya bịa nwaanyị nne ya ma ngwa nwunye nne ya jee ikwu ya ihe ifere emebi ya nne ya jee ikwuye oche na nne ya ekwughị eziokwu nne ya jee ikwuye nwa hazi ka ọ na-ịmakwa ụdị ha ọ bụ ihe dịla ụmụ nwaanyị ịma onye dịla ụmụ nwoke ịma ma ihe ahụ ọ bụrụ nna ga-ekwu ya nne kwuo ya nwa ha eje ekpọrọ ihe ọbụla nwa nwoke ruo afọ 13 afọ 14 afọ 15 ọ na-ebido na-eneturu nne ya anya maka ife ahụ ji bụrụ nwoke apụtaghị ife ọpụtago nwayọọ nne ekwu ka ọsọkwara okwu ụmụ nwaanyị ụmụ ihe ahụ ịhapụ nne nwa ka okwu anyị enwe isi nne ya kwuo ya ọma na onye abụ nwoke ibe m ọsọpụgodiri ọnụkọ dị ka nwaanyị nkwụtụ ụmụ nwoke si enetu nwaanyị ụmụ nwaanyị si enetu nwaanyị ibe ha anya ka ụmụ nwoke si enetu ụmụ nwaanyị anya na-abụ na ewere ife anyị eji wee ndị Igbo sịrị na arapụ etu esi akpa etuto kpaa ya etu ọzọ ọ rapụ abụọ ga-agba gbawa ọbara na nke mbụ bụ Ịtalị egwentie onwe ebe anaghị apịa nwoke pịa nwaanyị a na-apịa Ịtalị bido na mgbe a na-arụ ịtọ ma Ịtalị na-ahazi iche iche o nwetara iji azịza apịa imere ofu azịza a na-ebido arụ ịtọ nwa obere nwa dị ọnwa isii ebidoghị ezura ogwe mgbe nwa ya abịa ka ọnwa ala nne ọta nne ya alụ n'ọnụ ara ọtụwadị ya ti aka n'ike nwa ahụ ene nne ya anya azụọ gị mgbe ahụ malụwa gị ihe wee ofu mana ime abịagwa Ịtalị mgbe ahụ ọ ya emelụ ya ụlọ na-arụ ịtọ mana a na-ebido izu nwa bido na ọta ya alụ ife akọ dị anya na ụfụ na iru ga-adịrọ mma nwa ga-ama ife anyị ife ọma adịrọ mma mana olu na-arụ ịtọ Ịtalị abatara ya imeta ofu azịza ofu mkpụrụ a na-eji acha nwa arụ ịtọ pịa ya ọfụ anyị ezigbote ụfụ na-arụ mana onye emelụ ya ahụ ebe a na-apịakasị Ịtalị a na-apịa Ịtalị n'aka saụ n'aka ya ositọ ọsọ aka ya ịpịa ya Ịtalị a na-apịa Ịtalị n'ike mana ada apịa ụmụ nwaanyị Ịtalị n'ike
ndị nna ga-amata nke a iyi apịa nwoke tarị n'aka pịa n'ike mana ndị apịa nwaanyị tarị n'ike pịa anyị tarị n'ike ọ ya emelụ nwe ya ahụ ọ ya emebili ya ife ọ nwere tarị ga-apịa nwaanyị n'ike arụ ya amanya ahụ ya amanya ihe ụfọdụ agharịwa n'ahụ ya ka ndị nna mata nke adị apịa nwaanyị tarị n'ike ọnwụ nke ya pịa ọnọdụ ya ya saa ngụgharị mma na imebigoro ya ihe ebe ọzọ na pịtarị bụ n'azụ n'ọgba azụ pịa ya nke ahụ ịgba na omegị ihe si ike ịpịa ọ na-achọ ebe afịa aka ọ gaghị afụ ọ na-ewepụ aka n'azụ gaghị afụ ọ na-afụ ya maka ịpịa n'aka ọfịa ya aka ọpịa n'ike ọpịa aka n'ike ịpịa n'ọgba azụ ọ na-ewepụ aka n'azụ na-afịa ahụ aka ya elu nwunye ya ịtara ọgba azụ na aka afụ ụfụ ịtara aka ada afụkere tara ike na-eso ịtara ọgba azụ na aka afụ ụfụ nke bụ iji azụ nwa bụ mba onye mee ihe a dịba ọsịsọ olukwala gị ọkụ ihe a n'ife ịchọka mgbapụrụ onu na mkwado ịbụ nwaanyị mkwado ịbụ nwoke ịbacha mba afọ enwe ba na balụ mba n'echi ọnụ mba ibe ewe deba anyị balụ mba abalị abala gwagide echi wee fere ugbe na-abịa ọ bụrụ otu okwe na-adị nke ahụ nke ịbụa nke ịtọ bụ ịdụ mmadụ ọdụ advice ịdụ ọdụ ihe adụ nwa ahụ ọ dịghị adụ ọdụ ebe ọ kwesịrị ịma ndị ọdụ n'etiti ụmụ ọgbụ ya ịma ndị ọdụ na-afịa ịma ndị ọdụ n'ọra ndị Igbo si na ọnọrọ anọdụ n'ọra baa nwata afa ụmụnụ mesiri kpọbịa ya ịnọdụ n'ọra baa nwatakịrị afa ụmụnụ mesiri na-akpụ ya afa ahụ ịpụta n'ọha baa nwa gị Emeka ụmụaka ụmụnụ na-akpụ ya ọ gapụta be ụmụnụ n'elu isi na ha na ya mgbe ịba ya afa ha n'ọra ọ nwere ihe ha ịchọ ọ bụ na nwa gị na anyụ mamịrị n'ụlọ ma mpụta n'iru ndị ọgbasi onye mamịrị n'ụlọ si ha izebe apụ ọbawole oyi egbu mmụọ ya onwe ihe ọ ka apụta ọ ya apụtazi ya ada ịchọ ịtụ nwatakịrị ọdụ ọ na-abụkarị n'abalị na ndị eli n'ime abalị ebe elekere ịbụọ nke ndị eli elekere mbụ imete ya n'ụla ọ rahụla mbụ teta je saa iru ọ ya asa iru ọ saghị iru ị na-ekwu na-arahụla ite na ọmụ anya ya nwere ihe na-ekwu na ada naanị je saa iru ọ sasịa iru isa nọdụ anya n'ebe a gba mbọ fụ na ụmụnne ndị ọzọ nọ ya ka ha gbaa mbọ ụmụnne ndị ọzọ nọ ya ka ọ hapụ mụsọ ikwucheta aka ofu ya n'isi ndị ọzọ ọ bụ na ụmụ dị ise ihe agwa ofu okwu ịkpọta ncha na ha nọdụ ya ka ha bụ echi na onye bidokwa ọdịna bidokwa ofu ife afọ ka ha tinye ihe ha mere onye nke ọzọ wee mara ife okwu ndị eri afọ na-aba uru ndị Igbo si na okwu eji ụtụtụ kwu karịrị ọgwụ eji nnukwu na ndị ọkpa wee gwọ ịdụta ya ọdụ ahụ ịdụta isi nne ya nwunye gị onwe ihe nwere okwu a o tinyekwa ọnụ na-akụ nke o si malụ ọ nwere ọtụtụ ihe nwunye ị ga-amalite nwa ịma ha maka na nne na-aka ama ụmụaka maka ha na-anọkarị nse n'otu akwa dị mọsi dota a n'ọmekwa nke dota maka na irutagori ya ihe owuta akụkọ ndị ọzọ ga-eji wee kwuchi okwu afọ igwecha nna nwatakịrị okwu mgbe na-adụ ọdụ adaba mba ọ bụrụ na ị nwere oke onu ndị Igbo siri na ndịbi oke onu adagbalụ onye ohi afa ị na-agwa nwatakịrị okwu wetuo onu site na ịchọkwa ịbụ mmadụ maka na ọgụ bụ iji ọbịa akpala m ihe chekwara ndị ọgbọgụ ihe na nwere n'ụlọ abụ nkụwa m achọ m afọ okịta na nkụwa mana otu ise m ka esi wee depụta ezi na ụlọ anya na-achọ m afọ inwe egwu egwukọta mmadụ okwu obi ya gbaze ọbụla akwa onye ụka ha na-arụ ịba ya ka mba ọ na-enezi anya ma ọzụgbara gị isi gị mmiri ya kesị n'afọ ozizi na-agbata mmiri n'elu okwute a na-eji onu nwayọọ adụ ọdụ ka ọdụ ahụ wee deba ọdụ na-adị iche na mba ebe mba kpani na mba ọdụ bụ mgbe ịchọ ọ bụ na ihe a na-ewute iwe ya iwe ịbụrụ maka ihe adụ ọdụ ịrapịa ọ karịa ofu izu ụka ọ bụ na ọ pụọ nụọ ọgụ n'ụzọ wee merụọ mmadụ arụ
iwe kwụta wekwa agwọ eji wee gwọ ọnya anyị were ego idebe ka iwe jee ụlọ njem ofu ihe wee kwụọ ụgwọ n'ọgwụ ya wee na-ekpoghu ndị dịka nna ịgba nkịtị ya esi ihe aga izu ketọ ije ka ikwuo ya gbasara ịkwụ ụgwọ a ihe emebizie ọ ya kpanye oyi nke weka ikweta obi mabịa wala ihe enye ha izuka na-abọ izu ketọ ka chi fukpue chi na-abọ efukpue iwe cheta ọfụma iwe obi ya wee zida ịdụ ọdụ nke ịtọ ịdụ ọdụ bụ nke ịtọ nke nọ bụ ịtọ ụkpụrụ ịtọ ụkpụrụ ihe ekwu n'ọnụ dị iche n'ihe atọ n'ụkpụrụ ọ na nwa nwoke jere ṅụcha mmanya nata mmanya na-egbu ya nwa nke na-agụ akwụkwọ nwata nkwụ na-ewegharị ọnụ ya na-esi nkwụ emesịrị kpọọ ya na nọdụ nweta enwe nkwụ tata ọsị ọgọ mgbe ụmụ ụmụaka na-agọ agọ hinne ya mụ na nkwụ na-esi na ya mụ na-esi n'ọnụ ọgọwa ihe nwa na-azụ agụgọ ị nwere ezigbote nsogbu ị ga-akụziri ile na isi asị adọrọ mma maka na agụgọ na isi asị na ori na anyị nwa na-ekwu eziokwu na-asị asị na-agụ agụgọ ọ na-achọrọ onwe ezi omume ọ nwụta ohere izu ori ezumori onye na-ekwu ezi kwado ezumori o ji were azụ na ngata ya ezi ọsị na ọmụta ihe a bụrụ n'ori ka ọ bụzi ori ka onye were ego dị na akpa emebe a nna m ọmụnwa ewere m wee goro ihe mgbe nna agụ na-agụ m ike agwụgwụ nwa na-ekwu eziokwu ọ na-afịa arụ ọmịa ihe ọjọọ ịpụ apụtata o sikwu na nnụnụ ịpụ apụtata apụ meje mbe emeka ha ụdị nwarị nwa na-ekwu ụdị na-eme ụdị ha ya apịa nweta iweta nkịta ike agwụgwụ aka akụta osisi gị ihe ọrụ na-adịrọ mmanwụ nwere ekwetara nya nwere n'ime ya ndị Igbo sị na nwata mee ihe gọọ agọ ihe o mere adị bụ ịtọ ezigbo ụkpụrụ nke ahụ ke nọ eji ezi azụ ụmụaka isi a ekwe enwe nkwụta atọ sị isi a kemgbe iji fụ m n'ụlọ a ndị bụrụ nna gị efunugo m ka nkwụ na-egbu m ka na-ekwudokwu ịtọ ezigbo ụkpụrụ ifunugo ka nkwụ na-egbu m n'ụlọ a iji omume nke gị wee onye anya ọfụ na nkwụ egwu na nna m n'eziokwu anụrụ m na-enu ọgụ tata tie mmadụ ihe n'ụzọ kemgbe iji mmalụ ifunugo ka m nụrụ ọgụ etinugo m nne gị ihe ọ bụrụ na eti nwunye gị ihe ihe ekwu nwere ihe ọ bụrụ na ụlọ arụnugo ọgụ naanị ụmụaka bịa na nna bịa ha gbagozini hapụzi ya ebe ị na-anụ ụmụaka na-egboghị ọgụ ihe ekwu nkwu nwere ha oge ụfọdụ ije ka ime ihe ụfọdụ ilota ụmụaka ndị Igbo sị na ọkụkọ chi ụmụ aha arahụ n'elu ụjọ ka ọ rahụ n'elu lota ụmụ ọlituo ha ije ka ime ifu na ụmụaka gị ga-aghọtafịa gị ihe emenyawa ife nwe onye ihe eji ụgwọ ọbịa ka ọ sịghị na m na-abịa na mgbede ka ike inye m ego ka m na-ekwu maka ime ọgwụ na ọbịa mbịa gị na-aba mba na iji ụgwọ na emebe oriri ụmụ gị ịgba mbọ jekwanya m ụgwọ ka ọ hapụ ịbịabeghị ka ihe onwe ike isi ụmụ gị na mgbe eji ụgwọ ị na-ejikọta ma n'izo ya ezo maka na oge ụfọdụ ihe agbanahụ iji ụgwọ nwụtụ ihe esi ejide dị ka nwoke ife onye na-asị meji ụgwọ akarịgo m iji ụgwọ onye ha amadịghị n'ekwu ife ojiji wee ji ụgwọ elu bedị ihe ọhụrụ ọzọ na-ayọ chi ya bụ ka ndị Igbo si na ihe a na-eri na ihe anaghị eri bụ na ihe eri ya apụtabeghị ọ bụrụ na aja esi na aha eri aja eri ọ bụ na-eri aja eji na na-ata aja agwa na-ata aja ọ bụrụ na anaghị eri ọ maka na ihe na-eri ha apụtabeghị ya bụ ọ hụrụ ije ka ime dọọ onwe ya aka n'ọdụ dọọ onwe ya aka n'ọdụ ọ jere kpasu iwe ije ka ịba mba ife na ịbara ụmụaka mba n'iru ịbara nwunye gị mba n'iru ụmụ adọrọ mma maka na ife ahụ onye nje ka iji maka ya balịa mba ofu mbọsị nwe ya eme ya ọ hụrụ eje ka ọ baa mba nke ya nwe ya sị iri eme ya ọ ya kapa na baghị mba mbọsị nwaanyị akụ nwụọ ịchọ ka ịba nwunye gị mgbe ịchọrọ ụmụaka arahụsịa ịkpọta n'ime ụlọ ka iwe nwee ike ihe wee tọrọ ha ezigbo ụkpụrụ onye ahụ nke eme anyị na-ekwu maka otu esi azụ ụmụaka nke ise bụ inyocha ihe inyocha ise nene isochie ihe aha anya nwa gị na-asị asị mmadụ na ihe a na-aghọrọ ihe oge ncha ọsụrụ asị ha na-aga n'iru
inyocha ife ụmụ asị ọ ga-agba ọsị asị gị na onye na-eme ego a onye mgbe na-ene na akpa akwụkwọ na-ebute akpa akwụkwọ na-ene inyocha ihe o nwere ndị nkụzi o nwere ndị nne na nna anyị enyobeghị anya na-akpa nwa ya kemgbe arịtọ gara aga nwa ya ojiji akwụkwọ ebula akpa akwụkwọ ime ha na-akpa akwụkwọ na-eje nene na-adịghị ama akwụkwọ ise igogo ụnụ ha ncha dịrọ ọzọ ime na-akpa akwụkwọ ụfọdụ na akwụkwọ ịtọ n'ime ahụ nke apịa dị ya ọ tụfugo ndị nke ime ahụ weta akpa akwụkwọ emeghe ya wepụta onye n'ime ifu ego buru ibu ka ọ dị n'ime ọkpụkpụ ego mana ị maara na onweghị ego inye nwa aka jide mana ka ebe ego a siri inyocha ihe nwa ahụ mara na nna dọkọta ije n'ebe ọ na-ekowe akwa nene akwa igode ma mụ nwe akwa igo ọ dị n'ebe a nwa ahụ nke na-aṅụta akwa na-eyi ịma mma na-aṅụta akwa na-eyi nata onye ọzọ akwa isi ọ debe mosogo yirikwa pụọ nwa gị iyi akwa ọ natara onye ọzọ bụ ajọ agwa ka ọ bụ ọ bụrụ mgbe anyị na-etolite nne m nwetaghị ka ịṅụta mmadụ akwa ihe ọ naghị akwasuo ya ọkụ si gị jee mara ihe agwenye nwunye ofu mbọsị kwapụbe m maka na m bi n'ụlọ anyị jee biribe ndị ụlọ elu otu ọ na-akwa m gotara gị etosiri ọzọ gị n'ọzọ nke nata mmadụ biko ofu mbọsị gbapụ n'ụlọ anyị ebe a m bi nne na-agwa anyị mgbe bụkwa ntụ akwa kem ihe ọ bụla iyọta ayọta ewebatara ya bịa ịgbapụzia n'ụlọ anyị maka na otosiri ọzọ gị kwajebe ndị bi n'ụlọ elu ọsị anyị na ihe eme enwe ha agụ m chaa oji eji wee zụọ ịzụ nwa ịzụ ahịa zụ ya mgbe anyị na-ekwe na anwụ ise na ọ da anụ ya otonite ife ha na-achake inyocha ife iwe ntịzi ogide nnezi akpa akwụkwọ ya wee fụ na ego dị ise ka onye nwe ego a ọ sịrị na ego nne ọma si ka ndebeli nnasa echi ndị akwụkwọ dara ya ke nneọma nke ọrụ nke bụ mgbe emeka ha nsọrọ nsogbu adịrị ya ikwe ego a n'ebe ọ dị o na mgbede ifo agaba nne ọma ha onye ama ije ebe ha si agwa ego inye nwa m ka ọ debere gị si mba oke nwa nke ọnọm na nwoke ego nye ya ọ sị na ego nneọma ikwelu n'ike otu ahụ ya mana ego ego zute n'ebe a na-agụ akwụkwọ echi orie ya ịma mma ịfụ nwa nọkọta welu 1,500 nna ya otego o wee kọba amahụ wee kọba iri amahụ were ịmahụ wee wegide wee owe ha na nke nnukwu mana otego inyocha ife ụzọ ahụ okwu isoro ife afọ n'isi n'ebe nna m a na-enyocha n'ihe ọfụma ụmụaka na-etobe a na-asịra masị isi ha na nkesara nne ya okwesara nna ya okwelu aka ọrụ m ya were pụta m jee ebe ahụ jee nne ife afọ ma ọ bụ mahụ ya bụ otu aka otu eme ha ji eme alụ n'ụmụ inyocha ife eji azụ ụmụaka nke isii ogu ejikwa m ogu ikpe mmadụ onwe ihe nwa gị mere ije kpee ya n'aka onye nkụzi kpee ya n'aka ụkọchukwu kpee ya n'aka onye na-akụziri ha ya n'ụlọ akwụkwọ kpee ya n'aka nna ya ochie osizie ike ikpụpụ ya ụmụnna ikpe mmadụ ekpe otu esi ejije ekpe mmadụ kpee onye ilo gị n'ọgbọ kpee ya na ụmụnna kpee ya a na-ekpekwa nwa nke tie nwa ihe otikwuru ise na olugo nke otu a nsogbu ya n'ebe ahụ ọdụ azụ dị ndụ n'ezi pugo n'anya fụ na ọ bụrụ na egbughọ ngwere nwere ọdụ n'abụ nke ri nwe ọdụ apụta ije ekpe ya na ụmụnna atọpụtara ụmụ okorobịa ụtọ ga-apịa ịtarị nke ebe onye metụta nna ya aka ọzọ isi na ahịa na ụmụnna ga-asịkwa ha anaghị asị na nna ya n'oge nweta imegide nwa aka arụ ka mgba a na-ekpe ụmụaka ekpe
otu izu o mere ya ibie ya taa ya o kwere ka ịta ya afụ taa ya na ọ bụrụ na ọkwe ha wee mee ya nke ịbụọ jee kpọọ ya n'aka ndị ka ya ike kpọọ ya n'aka ndị ọgbọ ya kpọọ na nzukọ ọgbọ kpọọ onye isi achasị ọbịsa na onye ọbụla na-etinye ihe na ọma amụọla mbọsị a bụdị ọla mbụ Okenna be m tinye ihe n'isi onye ọgbọ asị onye isi ọgbọ asị nna anyị na-ekwu eziokwu hapụzala ya okwu ndị ọgbọ ya ejegobe onye ọgbọ anyị tinye ihe kwụrụ akpụpụta ya gbaa ya na pịa ya 24 pịa ya dimkpa na anị na ya ma nza ndị na-eti nne ihe ọkwa ọgbọ na-eti nne ihe ọ dị ha ya na-akpọ anyị ịlụta mba anyị na-ebido ọgba anyị mee ya nke abịa a na-ekpe mmadụ ekpe kpee ya n'aka ndị nna ochie kpee ya n'aka onye ruta kpee ya n'aka ụmụnna kpee ya n'aka ndị ọgbọ ụlụta ihe ndị ọgbọ ya eme ịsaza m okwu ọzọ imezi ihe ịrụza maka n'iru agwa m ndị ọgbọ maka ọ bụ ndị ọgbọ ya emenwu ị na-ezo ịzụkọta ọnya ịzụkọta ọkarịarịrị naanị iyi na-arị n'aka na-enwe afịa a na-ekpe mmadụ ebe ma ọ bụ manye ogu ka ogu dị iche n'ikpe mmadụ ịmanye ogu ihe nwa mmadụ na-eme mana ka abịakwa okenye maka na inyocha ife bụ nke ise ogu ka ị na-akọwa n'ikpe mmadụ a ikpe mmadụ nọ iche ogu dị iche ebetụrụ otu aka mgbe ịgwụpụtara anyị gasị inyocha ikpe omimi n'ihe a gwara ihe ụfọdụ gasị iti anya n'ihe inyocha ife ọfụma anyị agaja n'ikpe mmadụ tupu anyị ruo n'ogu ogu ka anyị na-abakịta a na-amanye ogu ịmanye mmadụ ogu iweta ọmụ nkwụ nke etiti nke a na-acha edo edo ife ha na-alụ eriga fụ maka akọwa maka ọmụ nkwụ ịmachie ya dọchie ya oghere oghe n'etiti ekpuchie ya wekesa kpuchie oghere oghe n'etiti ebe okirikiri iwere ya jekwube nna Okenna iji were enyi ya sị gị nyere m nwa ya na enyi ya na ọ ya ama ihe ogu abụ nya selu m n'aka n'ahụ na ụmụ agbọghọ na-etobe m na m achọzi efe na be m biko nye ogu a nne ya ọ bụ kịta ndị nna amadị iwe ogu ndị nna na-eto n'ọrụ oyibo ndị nna nọ n'obodo ma iwe ogu ọrụ ogu abụrụ obere ife ogu na-ekwu okwu ogu na-eme ifele ogu na-eji ọfọ mgbụsị okwu a ga-ebu ibete ogu onye ka nwetara gị ejiri ngọfọ ejikwa m ogu eji m ọfọ ogu na ọfọ ogu onye ka nwetara gị enyego ogu ogu nke manye ogu nke ịtọ iji họrọ ngọfọ ka ihe chọrọ mme ọ ya m njụ nke na ka igwe be anyị maka mego nke ogu ya ezuru gị ogu ahụ iwere nye nna nwa gị ma ọ bụ nna nwa ma ọ bụ diọkpara gị si ya nyasịrị aka na mbe m na ụmụ agbọghọ na-eto na mbe m na nwoke na nwaanyị adapụ ọlịlị nyere m ya ogu a na m achọghịzi ife ya na mbe m were nye nna ya ịna ọnụta nna ya akpọ ya ọgwa m bịa n'onwe ozi bịa ọmụ aka ya na-akpị ya ụtọ ogu a nye nwa ya site na ihe mmadụ kwesịrị ka nye ya onye na onye amụghị ọrụ jidegodo ejide n'aka jide ya jidegodo ọ na-alụghị site na ịmara ihe ewu ya ọ sịghị n'ogu na ụlọ ọma ha ọsị na amara site na ihe na-apịa bụ ogu na nwenye wetara nọọsụ ka m gwa gị esere ụmụ ya nwaanyị aka n'ahụ ya chọzi fụ na biya ebe ị na-eje ọlịlị ehihie ọlịlị abalị ya nọgide chi ejie nọọsụ m gwa gị
gị sere aka na bie na-achọzi efu n'ebe onwe ya nọ gị biko gaa ihe ma onwe ka mana ihe mee ha gị sere aka na ị mara onye wetara ogu ọ bụgịla ebe na-eje ọlịlị ogu na-ekwu okwu ọrụ na ọ chọghị ọ sịghị na ya mahụ so na onye wetara bụ onye dị otu a ịmalụgo na weda nke weta ogu a n'ụlọ m ọzọ na kemgbe m ji bụrụ mmadụ bụrụ nna gị bụ na nwa na mmadụ amụghị na ogu n'isi m nwụsụ na-akụ ya bụ ya amarịrị ama ekweta ka ogu bata n'ụlọ m ọzọ mbụsị ogu ya batara n'ụlọ ọzọ na ụmụnne gị niile tọrọ onwe na nke onye amụta ogu n'isi okezie amụtago njere ọrụ oyibo maka na ya anọzigo jere ọrụ oyibo nke ọhụrụ nke obele wee ogu ka eji ebido ejighị ụtọ azụ ụmụ nkịta mgbozi ogu ga-abata n'ụlọ m ọzọ anyị eji mụ na gị eji ụlọ anyị erite mụ na gị kwụcha ya emechi ọnụ ọ na-atụzi ụkwụ mbe ndị ahụ ọzọ maka na ọma ahụ bụ na ihe egelugo oge nke na nna ndị ahụ ma nna m ihe mụ ya na ifele emebi ụfọdụ ndị nna ga-afụ ihe dị otu abụọ nkịtị naanị nke na-ewu n'anya ha ọsọbe m ka ọ na-afịọ naanị bụ onye ọbụla nke ife wee mepie ibe anyị ikpere m adị n'anya nke ikpeazụ obele nke ikpeazụ bụ itinye ọnụ n'okwu ịbataja n'ime okwu afọ ịbata ọfụma si na ọmụmụ bụ nna nwa si ịmalị ife anyị eme ka okwu a wee bee si gwa m mmadụ okwu emebi ego ebe ifo n'oji ụgwọ ewee welu ndị uwe ojii na-achọgharị ya ịmago na-amachite ede ebu n'ala eze ọnụ na-agafe obido isi ụzọ elu obi n'isi ime na olu m kota olu mbịadari onye ma obodo ewu na-ata ọrụ ịgba nkịta ewegide were nwa wee jemie were gbada ogidi were gbada etiti nke ndị uwe ojii nke Ọnịcha wee weda ya Ọka ọgbagokwuo gbago Lagos sinyeziwe na ngwa ya agwa igbuchiri okwu a mgbe ọ dị obele mgbe ọhụrụ ụmụnna abịa na ofu n'ime anyị na-efukwa efu ka ebe ọla gị nọkwa mgbazi nkịtị okogo were ya biko onye ka misi aka dị alachafụ ihe anyị emesi na anyị ele anyị isi ele na anyị ewenatala anyị nwanne anyị nwoke ọ na-agbachibido okwu a mgbe mbido mgbe ọ dị obele okwu ahịa elu ebe olu maka na onye ahụ bụ na nna mmadụ nọ ndụ mgbe ihe ụfọdụ na-eme onye ka iji na ncha ahụ eme n'ihu odogwu na dimkpa ji azụ ekochi ụzọ ife ahụ mee ife na ihe egbu ya nkịta onye mmebi na mgbe ogburu ji mmebie koo n'ọnụ isi ka ọ ya ada ite isi dachie segwa m ihe ya ewe ndị Igbo si ebute okpiri anyị eti ụbịam si tie esowe ofu odo nọọ esowe ofu odo na-ebute ụbịam ebute okpiri anyị eti ụbịam si tie ya esowe ofu odo na-esowe ofu odo na-ebute ụbịam esowe ofu odo bụ iti aka na nke iwu iri na ị na-arụ ụzọ ihe iri na asatọ na nje nwehụ nke ihe na-alụ ọfụma ịgbajebe ya nọ n'ụlọ onye na-otu a na-ada ụbịam ibute okpiri gị buru ụzọ ka kụgbuo esoghị ofu odo anọghị okwu ebe amaghị ka a na-eme agha onye na-ebute ụbịam ikugbu ihe ndị a ụbịam ana onye agbado uwe anya na ofu ihe orijiwe afọ ịdachi n'ihe gbochie ife ahụ mgbe ọ dị obere nke ahụ nke ikpeazụ ọ bụ ife nchọ ka nne na nna gbado anya n'ụmụaka ihe akpachi na nwa ihe na-eme na ọsọ atọ ụtọ ife isi mmadụ ịnọ ha sie ofe onugbu ọ na-atọ iche iche
ihe na ọ ga-atọ iche iche mana ofu ka inye ha ha wesie ya ife ụmụ ihe akpachisi oge mgbe eji nọsọ ọkụ mgbe eji tinye ọkụ mgbe eji ụdị nnu etilie otu nnu ha otu mmanụ ha mgbe etilie onye na-eme na ofe onye atọ ụtọ karịa nke ọzọ na onye nke ọzọ atọ ọrụ ụtọ nke ọzọ mana ofu ụdị azụ ofu ụdị anụ ofu ụdị onugbu ofu ụdị ori wee tie n'ofe ha sie ụzọ ofe na ọ na-atọ iche iche ọ bụ a na-akpachisi na ụmụaka ịbata n'ebe anyị na-alụ ọrụ ebe anyị na-akụzi nkụzi ụfa nnọkọ otu na-akụziri ha ihe onye aga abalị na-aba nji bịa mara fọm ndị azụrụ ọfụma fụ ndị nne ha zụrụ azụ fụ ndị eji nri wee zụ nri na-eli nri na-eto n'abọdị mkpa ya ma na mmadụ atọ ha nwa ha zụkwa ihe ọcha ofu nwa agbọghọ n'ọdụ n'elu na-aza ha aza tinye okwu dozie mbọ tinye udo isiokwu na anyị na-eche ka onye nkụzi akụzie ihe unu erutecha ahịa inyi ebe a nọkụzi ihe ọnọdụ niile mekasị ya ọrụ ube dị ike nọ n'ụtụtụ otu ya azụ nọ n'ekpo ntụ na wee rie nri ụtụtụ ya obi ebe a nọdụ n'ụdị ebe a na-eche ka mmụọ okenye bata kụzie ife n'ụdị ebe a achara m akwụkwọ mpọ na-ezijekwuru fabebido eze ya ụmụ agbọghọ olulu 18 nwoke nri ahịa nne bụ ndị ju ụdị dị iche anọdụ onye azụ n'ụtụtụ n'aka ya afụ onye azụrụ ofu onye si na-eze n'ụlọ dị iche nekọta ebe a ọdụ kwacha ezekwa ya na ọkpọtara nkịta n'anya anyị eluo ya anyị ka m metụ aka n'ihe ụfọdụ a na-akụziri ụmụaka ga-eme na nwa onye a adị iche na nwa onye nke ọzọ mana ọtụtụ ụgbọghara enwe kịta ma izu ori ma ntọ ma ịnụ ọgụ ma bụrụ tụpụ ihe na-adị ọtụtụ n'ime anyị site na azụrụ nwa azụ eziokwu nke mbụ ihe akụziri nwata na-esa mmadụ okwu adịghị mma na-esa onye karịa iwu okwu adịghị mma ọ na-egosi ileda anya ọsọ ya bụ na onye ọ na-asa okwu bụ onye iloru baalụ nwa gị mba si ma na onye atọ na onye abụ nna mmadụ ụfọdụ ka nọdụ ya nwa ya na-akpali nwaanyị nne nwaanyị ọgbụ ya nkịtị maka na nya na ya dịrọ na mma ọnọdụ nwa ahụ nwaanyị na-akpali nne nwaanyị ime ntị ka ịnụghị ya maọbụ ị na-agwa ife oyi ekwu mma bụ mmesi ọvụ ndị ụmụaka ya emesi ọnụ ọdị ọkpalịa nne di ya kpọnatalịghị ya gụọ nwata na ịsa mmadụ ịsa okenye okwu adịghị mma nke ahụ nke mbụ nke abụọ kụniela okenye n'oche ọ gara n'oche onye ime ọhụrụ onye atọ gị kụnye n'oche ọsịsọ nwa gị nọ n'oche ozi ahụ na-abịa ịkpọrọ nwaanyị oche adịghị nwa gị dahụ niile nọ n'ọdụ n'oche okenye bakwa na n'oche ọsịsọ ife onye kwụ na-azị onye na mmadụ ụfọdụ ga-asị na ọhụ mụta ọfịa ka ọfere osisi ahụ na onye abụ okenye kwụ na-azị anyị maha onye ọ bụ n'efu ụfọdụ ya mbụ ọbụna onye a dafọ 13 na ise nwa dafọ 14 kụniela onye a n'oche ọ na-awụ isi tokata otokudo okpu nwa ya ha amalụ okenye gasị nna kụniela m n'oche ndị Igbo tụọrọ ịnụ sị na m agaghị asị nwata kụniela m n'oche na nne ya akpọghị ya nna ya akpọ ya mana ọwụ na nne ya ahụ nọ nso kụnyere onye a n'oche ka ọ nọdụ ahịa nwaanyị ike wee iwe maka na nne ya gwaghị nne ya ngwa ya ọgwụ uwe iji eto ma na ekụziri mmadụ n'oche nke ahụ nke abụọ jenọdan were rie ndị ada akwọtoli nri ọda na ọchịtọ ya bụ nwatakịrị oburu nnukwu obere ngaji na-ekuli na-eti n'ọnụ kwụ ọtọ nke ịtọ nne ya agba ya nkịtị nọdụ anị na ada akwọtọ eli nri ndị gboo kwetara dị kwọtọ lie nri na nne ha dị eju afọ ya na-eli osi na azụ na-apụ ya nọdụ anị wee na-eli nri azụ wee mechie nne ya adọrọghị n'afọ ịkwụrụ ọtọ na-eli nri na nne ịkwụ ọtọ wee dị eju afọ ebute ha na nne ya ịchọ ebe ya anụ ozugbo ịkwụ ọtọ wee eli nri na-egosi nwa azụ ha azụ ọ bụrụ ndị okenye na-akwọta eri nri ebe a na-akpọrọ nwaanyị ebe a na-agba akwụkwọ ebe ọ na okenye ọ na-akwọta eri nri akara ogori ọ ya kwụnọtọ eri nri maka ọ ga-abụ mmadụ na nwa ya nọdụ anị ọsịsọ o bụrụ nne ya ji anọdụ anị ike na-ada anọ n'ọnụ ụzọ eri nri nwata ada anọchi ụzọ eri nri n'oge gboo ndị gboo
pụta ihe nọdụ n'ọnụ ụzọ were lie ndị mmụọ titi ji ewu ukwu ndị mmụọ na-agbata iri nri n'oge n'ilu n'oge gboo oge ntụmgbosi ha bata ha nọzi anyị solu ndị okenye na-eri nri ha bata ọ na nwatakịrị nọ n'ọnụ ụzọ fa akpa ya okwu n'ukwu nwa kụnye n'ụzọ ndị mmụọ tijere ukwu otu ndị gboo si ekwe ada nọ n'ọnụ ụzọ eri nri ụtụtụ imeta nwatakịrị jesa iru nke a bụkwa nke ọzọ jesa iru ịgwa nwata saa iru bụrụ ntị na ọya awụ arụ ịsa iru na ịwara abụrụ ofu ịsa iru wee ịsachapụ ụchụ abalị ịsachapụ ihe nrọ ịlọ n'abalị gbasa iru nwa ahụ ike ichere mgbe ọ ya awụ arụ elekere iri na ofu na ụtọ ụbịara arụ otukịta m na ezumike onye na chi ezie ụbara arụ ọkụ ụfọdụ efu nwa bịara izighị ozi na nne m tizi iri anya onye ọ bụrụ na ọ bụ ngwele eli n'abalị n'iru wee ihe a na-adị n'iru nwa mmadụ n'ụtụtụ asọ mmiri na-agụwa n'abalị kpọọ nkụ a na-akpọ ya ngwele eli n'abalị nwatakịrị ka o bu ya n'ebe elekere iri ụtụtụ wee bi izighị ozi n'ebe nne na nna nọ nwa ahụ wee bilie ụtụtụ ịkụziri ọ na nwa ụtụtụ ha na oje saa iru jesa iru ma nne ya ma nne ya nọ ya o jesa iru ịsa iru na-ebute iru ọma ọ na-asịtapụ ụchụ ọ na-asịtapụ njọ ụbọchị ịsa iru eji amalụ nwa azụrụ azụ ka njesa iru na chi efugo iweta ọjị ka ịwa ya nna jekute mmiri ka nsa iru mma na-ekwuo ọ ya mụta n'aka nne na nna ya mgbe ọ dị obere ịsa iru n'ụtụtụ ịta atụ oge ụfọdụ ife nwatakịrị ịgwa ya taa atụ ọmantị ya ọ bụlie too ife okenye napụta n'ụtụtụ pụọ ọ ya ata atụ ọ na-ekwu okwu ọnụ ya n'esi maka ọ mụtara n'aka nne ya oge ụfọdụ ife okenye ebe elekere iri na ofu nke ụtụtụ ka ọ atọ n'ọnụ na-aga ọ gosiri oligo nri ụtụtụ na-ataghị atụ ịkwụ atụ n'ọnụ wee na-aga n'ụzọ ruo na-egosi azụghị azụ oge ụfọdụ efu ndị a na-anya ọgbatumtum ọkwụla atụ n'ọnụ buru mmadụ n'azụ asọ mmiri na-eseta onye o bu n'azụ ịtụta na ụtụtụ saa iru taa atụ dere adịghị ji atụ apụ n'ụzọ onye ọbụla ji atụ aga n'ụzọ na-emebe onwe ya ma ebe nwata ma ebe okenye okpu nze ụmụaka na-ewere tinisi ụfọdụ ebe nna ya were okpa tinisi wepụkwa ma nna ya ọnụ ya ma ọ nọghị ya ndị Igbo si na nwata rie nne edewere okenye ụmụ ndị mmụọ arụghị ya ama were okpa tinisi ndị mmụọ na-eghe anya na nwa ya bụ mmadụ nwata ka ojekụlọ efe nna ya yile ji otefe nna ya ọsịsọ sọsọ ma nna ya ọchịrị efe asịa na ngwe ite nke haifọ ikwe n'aka efu nwatakịrị n'ụzọ oweta aka gwa nna gị na nwatakịrị dị ebuzo wepụta aka n'ebe okenye nọ okenye ga-eweta aka ọ bụrụ na ọ weta ahụ iwetuo nke gị mgbe nke mana ọ chọrọ ikwe gị n'aka ya afụ mmadụ afọ iri abụọ ofu okenye dị afọ iri asaa weta aka ezekwe aka ọ na-egosi azụghị azụ ịhala oke ụmụaka onye bụ ọdụdụ na-eke okesi onye bụ isi ahalụ onye bụ isi ọbụ na onye bụ ọdụdụ ka bụ obere nwa ma ọ ya ekenwu ihe oge okesi okegbuo onwe ya kecha ibu bucha ibu nke ọzọ efe nnukwute mpe onye ama na ndị abụghị ibu na ndị tọrọ ebuzigharị ya ọ kechazịa agharịsịa nke fọ obere ahụrụ nke obere akwa ifu na ọkada obere na onye ekenwu ihe nke nnukwu eke okese nke obere ebuzigharị iji akụzi ihe ndị anaghị ọka aghụghọ isi nke dị ọya kee okesi isi nke ọdụdụ halụ ịmabịa maka isi nke nnukwu eke okese okegbuo nke obere buru ụzọ halụkwa nke obere kee oketaghị echi isi nke nnukwu kee ọ ya mụ iji taa ka okesi isi nke obere ha buru ụzọ halụ
ofu nke o dozi ọfụma n'ọnya ya harịa otu mmadụ mere na-eke na o dozi ọfụma buo ibu maa mma esi nke ọbụla ebuzi nke ọbụla je harị nke ihe afụ nke nnukwu ụfụ n'ahụ fụwa ya mgbe ahụ malụ na ihe ịtụọ mmadụ mbọ ọfụ ya ụfụ ịmana ịtụọ onwe gị ọfụ mana ịtụọ mmadụ na ọ ga-afụ ya ụfụ ịkụziela ụmụaka otu esi esi nri ọ na-esi ị na-esi nri gị bụ nne ịkpacha anya n'ebe a na-esi nri n'ebe ahụ ọ nọ nso bi na-eke ọ mara otu esi eti nnu na nri nri oweghara tie mmanụ na nri mma na-atọ ya aṅụ aṅụ tinye ede oli n'ofe ọtụọ ya ọya aṅụ aṅụ nwa anọghị nso ebe ị na-esi nri onye nweta ọgụ isi otu ihe na ha ọ wee dị mma na nri ọnya mere oge onye na-osie nri nnu aṅa ya were nnu aṅa ya mmanụ aṅa ya mmanụ aṅa ya mmiri aṅa ya ọ mara mma mgbe afọ ọdụ afọ 7 ọdụ afọ 6 nwaanyị ma nwoke ụfọdụ ka ha bụ nwoke na-akwụgharị n'ezi kpọbata ya ha ncha nnọdụ ebe ị na-esi nri oge anyị na-etonite anyị niile bụ ụmụ nwoke maara esi nri maka iyi anụ na-abịa ebe nne gị na-esi nri na ọ na-esi ose na-oti ogiri ọ na-agwa otu ogiri ọ gbarie ya n'ọkwa gbarie ọtee ya mmiri ọzanye n'ite aja wee pụọ iweta ogiri tinye ya n'ofe na ozugbo aja esi ogiri baa n'ofe ị na-eji ofe ya ka ebe aja si wee bazia na nne ya onye ndị a bụ ihe a na-achịkọta ọnụ n'ime nwatakịrị gwa nwa agbọghọ na nwaanyị adịghị eyi akwa o ji rahụ ụra wee na-apụ n'ụtụtụ nwa agbọghọ na nwaanyị adịghị eyi akwa o ji wee rahụ ụra wee pụ ezi n'ụtụtụ ọtụtụ ha n'ụra ya gbanwee akwa o ji rahụ ụra ozugbo tupu ọ dịtuo tupu ọ pụta ebe mmadụ ga-ahụ ya ihe kpatara ya ụmụ nwaanyị ga-ama nwoke nwere ike ilefe o ji wee rahụra chi eje mana nwaanyị agha emenwu ime ya o mere gị ifere n'ihu oge na-arahụra ọ gasị ihe ụfọdụ nwere ike ite gị na-efe ma mma iyipụ ihe ire gaba afịa ịpụtara afịa onye ọzọ na-egosi nekwa ihe ite gị na-efe na ije ojigodo ụlọ ọha anyị na-afụsị gị ihe ndị dabụ ife a na-etinye n'ime mmadụ oge ọzọ anyị nweta iwetakwa ụmụ kekere ụfọdụ imechacha nwa azụtacha ya ọ chọọ iwu arụ ije nwa na-awarụ jekwụrụ nne na-anọ ebe nwa ya na-awụ arụ mgbe ọ kata afọ 7 afọ 9 na afọ 10 mgbe ọ bụ nne ga-eje iwefe aka n'azụ weta ntị gị gbasa ụkwụ gị chita abụ gị a na-akụzi tupu ndị Igbo si a na-egosi nwata ọka anị tupu esi enye ọgụ jekọba ihe ọ kenyere alụrị nne anyị na-ekene n'ụzọ pụrụ iche